enwere ụdị ife ndị mmadụ agwabeghị m n'ụwa. Enwere ife ha agwabere m. Some of them they don't care about me. And some of you na-ebute problem. Health-wise, it is stronger than me. But some of us how they show weakness. And I'm a steady say, oh no, say me phone you adore me say sorry. If for some of us so na church say why sorry. We go through a lot. Inemanya adum weak, I'm tired. Ona anyam de abro na anyam de. And when big eyes, I'm not due to weakness. And when they get an agent percentage, when you are going no why. Then more I don't have an agent percentage. I say, I come forward. And when the mother no why. What a issue need a fundraising and see an ego motor may go flights. I think Chile can need to see on your radar on your ego. Ya watch up my lineage. My brother and guest members and I rather of me and I honor like Senate Kidney Center Abuja. Go on 1 million naira come wear bar flight to the natural. You see, and go near 1 million naira. Before your brother or your mother make kidney issue. In no go bomb on a phone, Simon Nanina Bunny. Move 20,000 naira go to Milingo. Mom will go recharge card or recharge your phone. Imeria, in a junior 1 million Makana, one day do my problem. Niye shiri mi ike n'ụwa na nna nwa bụrụ maka 1 million naira. Mmebite m 1 million naira ebe a nọ kịta. Before mkpọ mmadụ ebuọ ma mmadụ ito, a ga-ebinye 1 million. Aga oge mmeji ikwu na 1 million enwee chance na a ga-asị m akwụ ya back. Adị m eme ka mmete mmadụ mma. Asa okwu dịrị Chukwu. Mmere anaghị ahụ Chukwu chọọ mee ihe please my conscience, curiosity. I go. On a few people na kutom. Nje click na profile nda na kutom. Mfuno ndi bego butelu mu one problem or the other. I wasn't able to do it. Or they rom easy. Yeah, if for mena, yeah, on a hustle my life mentally. Imokwade a height of mental concentration. Ini diriju we mia. Ima the emotional touch on them. It takes a lot, or they're easy. I go through a lot. And my podcast in the grant in Bossa. And say I'm depressed. I say I should say, but it's true. Obrono Obana Chiochi. Go be the ma. I beg all of us again. Nigeria had the Roma. Nigeria is difficult. Mana boje nene bebe waje. Ayoba kwa kage siwe bonata back. Is a problem. About in front of visa Canada, in front of visa USA, in front of visa Germany, in front of visa Netherlands, in front of visa Australia, in front of visa South Korea, in front of visa Japan. Ejekwana. And about the visa problem, no category of visa for. About even in Germany with 1 week visa, 2 weeks visa. Ome expire, Bulgarian and get deport. Does it make sense? What I do is very difficult. But I will continue to say, Chineke odege mma, ya dị mma. Odekwa anoge mma ịsalụ m okwu. Agbago m mbọ too much. Problem m nwere ebe a personal problem m nwere ebe a nnọkịta. Inye m 200 million naira ma solve m ya. Afugo m ife. Adigo mentally, emotionally, physically, psychologically broken. No, where you ma fube no wow. People emego maaro, but ye na akasi mo ebe na ndị formula anya kale. And ndị niile na-ekwu to onye nke ịkpọ kịta nwere iwe ife nwe meaningful ọ ga-ekwu. Oh, jealousy. Why o ji bụrụ ya? Ị na-afụ ihe ọma Chineke mere na ndụ m iwe na-ewe gị. I pray na Chineke ga-eme ka ime inherit akwa na-ebe n'ime abalị, the pain na-eri without anybody knowing. Ifuru onye go moto iwe wesabi ya anya ọkụ. Ọ bụ na ihe ọjọọ na-eme na ndụ onye a na a ga-eji esikwa na akenye gị onye isi chọọ ikete moto. I wonder. I don't know where we go from here. Man, ọ dịrị easy. Afuru onye akọlụ.